ezinụlọ nwoke na-ayọ maka mkpebi nwa ha nwoke Ikemdi na Chi nwoke ka anyị ma nwata anyị nke rapụrụ n'arọ ọdụmụdụ gara aga. Anyị na-edebebe na masa anụma anyị nwa kọrọ ya mgbe a na-ebido ka mkpebi ihe ka mkpebi niile kwerụ gara aga. Ọ tọrọ m ụtọ karịa mkparị eze na okwu eze mgbe m ji ya tụnyere akụ na ụba. Agụnyere m akụ na ụba n'ihe efu. O nweghị ọrụ ọbụla dara oke ọrụ nke kwetara na ọ bụ ihe eji atụnyere amamihe, n'ihi na elu odo niile bụ nwa aja ntakịrị n'ihu amamihe. Ọlaọcha dị ka apịtị n'ihu ya. Amamihe tọrọ ụtọ n'obi karịa ịgbasi ike ịma mma n'ahụ. Ahọrọ m ya karịa ịhọrọ ya, ebe ọ bụ na ebube ya anaghị arahụ ụra, ma ihe ọma dum soro ya bịakwute m. Akụ na ụba juru ya ọba aka. Okwu ngozi bụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza: onye nwe anyị nye anyị ịhụnanya gị n'uju, anyị wee kpọrọ gị egwu ọṅụ. Kụziere anyị ịgụta ụbọchị ụka anyị nke ọma, ime ka anyị mara ka ha si dị mkpụmkpụ, ka obi anyị wee jupụta n'amamihe. Onye nwe anyị, lọghachi azụ. Kedu mgbe ihe a ga-ebi? Meere ụmụ odibo gị ebere. Azịza: nye anyị obiọma gị n'uju na chi ọzọ, ka anyị were aṅụrị tie mkpu ọṅụ ụbọchị anyị niile. Were obi ahụ ibuchiere anyị niile anyị hụchiri anya, oge niile ị tara ya ahụhụ.
azịza. Ka ụmụ odibo gị hụ ebube gị, ka nchekwaba amara nke Onyenwe anyị bụrụ nke anyị. Mee ka akụ ruo anyị mịta mkpụrụ mmaji bụrụ mmaji azịza. Okwu Chineke bụ okwu na-edo na-adịghị ire. Ọ na-aghọ nkọ karịa mma agha nwere ihu abụọ. O nwere ike ịgafe n'ebe mkpụrụ obi na mmụọ jikọtara, ma ọ bụ ebe njikọ ọkpụkpụ na ụmị ọkpụkpụ jikọrọ. O nwere ike ikpebi ikpe dị n'akpata echiche na ịzụ nzuzo nke obi. O nwere ihe ọbụla ekere zoro ezo n'ihu ya. Ihe niile bụ ọtọ gherekwa oghe n'anya onye ahụ anyị ga-aza ajụjụ dum banyere omume ya. Okwu nke Osebụrụ. Otu nwoke gbara ọsọ gbuo ikpere n'ala n'ihu ya, jụọ ya sị, ezigbo nna m ukwu, gịnị ka m ga-eme ka m nwee ike iketa ndụ ebighị ebi?
Jesu jụrụ ya, gịnị mere iji akpọ m ezigbo? Ọ dịghị onye ọbụla bụ ezigbo karịkwa sọ Chukwu. Ị maara iwu: egbula ọchụ, akwala iko, ezula ohi, agbala ama ụgha, egbukwala mmadụ ibe gị, sọpụrụ nna gị na nne gị. Nwoke ahụ zara ya sị, nna m ukwu, edebezuchala m ihe niile a sitere na mgbe m bụ nwata. Jesu bịara lezuo ya anya n'ahụ, wee hụ ya n'anya, sị ya, otu ihe ka ọ fọdụrụ ka ime: gaa ree ihe niile ị nwere, were ego ya kee ụmụ ogbenye, ị ga-enweta akụ na ụba n'eluigwe. Mgbe ahụ bịaghachi azụ soro m. Ihu gbarụrụ nwoke ahụ mgbe ọ nụrụ ihe a Jesu kwuru. O jiri ọnụma lawa, maka na ọ bụ onye bara ụba. Jesu welegharịa anya gwa ụmụazụ ya, unu ahụla ka o si siere ndị bara ụba ike ịbanye n'alaeze Chineke. Okwu a gbara ụmụazụ ya gharị. Ma Jesu bịakwara kwụsie ya ike ọzọ, sị ha, ụmụ m, leenụ otu o si siere onye bara ụba ike ịbanye n'alaeze Chineke. Okwu a bịara gbaa ụmụazụ ya gharị karịa, nke na ha sịrịtara onwe ha, ọ bụrụ na ọ ga-arara ndị ọgaranya ahụ ịbanye, onye kwanụ ka a ga-azọpụtazi? Jesu lere ha anya sị, ihe a karịrị mmadụ n'omume, ma o nweghị ihe ọbụla karịrị Chineke n'omume. Pita malie jụọ ya sị, lee, anyị ahapụla ihe niile soro gị. Jesu wee sị ya, n'ezie, agwa m unu, ọ dịghị onye ọbụla hapụrụ ụlọ, ụmụnne ndị nwoke, ụmụnne ndị nwanyị, nne na nna na ụmụ, ma ọ bụ ala n'ihi m na n'ihi ozi ọma, nke na agaghị anaghachikwa n'ụwa ụlọ, ụmụnne nwoke, ụmụnne nwanyị, ndị nne, ụmụaka na ala obi, tinyere mkpagbu, ihe ruru okpukpu 10 karịa nke ọ hapụrụ. Ọ ga-anatakwa ndị ebi n'ụwa ọzọ. Oziọma kose n'ụwa. Ka anyị si n'oziọma anyị nụrụ nweta mgbaghara nke njọ. Amen and amen.
Oshirike, Oejisike, Onotango, Oderisi. All I ask you is to walk out your salvation in fear and trembling. Of Philippians 2, verse 4. One with God is always with the majority, not be so. If God is for us, from Romans 10:31, nobody can be against us. And in verse 37 of Romans 8, with him we are more than conquerors. I think the watching it is another day of grace. Also, Corinthians 6:1-2, Ogamara. Ogamara, I can Mahamara, I'm making before give you a Jamisa, wisdom, we get the Nona Beacon, often a family in Kennedy. Nani Patragi Modoka, or being in Kennedy. The finance and Harekene, no Zoporici. See them at Christie or your money. What we are is by His grace. Amen and amen.
of having knowledge. Having experience. And then getting rightful judgment. Rightful judgment. Yeah, that knowledge for me just sometimes means quality of having knowledge, having experience, and then again a rightful judgment. Sound judgment in everything. So for us to contextualize it into the biblical context, when is that word? All that's having knowledge of God, having experience of God. If you go to Romans 8 verse 11, or see the spirit of him who raised Jesus from the dead dwells in you, he will give life to your mortal body. Knowledge, experience, wisdom. And then in this first reading, I see onye chie na onye bara ụba. And when you just start to see one can go and sell all you have. Maka na onye chi amamihe ka onye chi ego. Onye chi amamihe ka onye eze. Knowledge, experience. Oh yeah, man, that encounter of Paul in Acts chapter 11. When Paul encountered him, Saul encountered him. He had to act because he has encountered a supernatural power. Amen. Amen. In our normal context, our normal daily living, daily lives, I need to go to yeah, we need to survive. And now I'm here kind of in November. Amen. I need never get it. Why? On how to get and I praise someone Nagene, no Sogene. I am in Proverbs 22 verse 6. It says, train a child in the way of God. Because the way of God is the knowledge of God, is the experience of God. That we will never depart from it. Amamihe is like a habit. Oh, yeah, I need to do my see. We're already here. Yeah, I need them 100% in our normal daily activities. Oh, that same natural work can transform in our daily dealings with God. Oh, yeah, if you go to Wisdom chapter 9, 10 to 11, I'll say, Lord, let your wisdom be with me to help me and to walk with me. Amen. Amen. Lord, I said, Lord, let your wisdom, allow the wisdom to be with me, to walk with me, to live in me. Because without that wisdom of God, in the name and that parable of the rich fool, where of Luke chapter 12, the parable of the rich fool. Can you hear the boy or Garaya? Now, marry him. Mamanoche, like any no one, we have. Maniwa, Mani, Mani, when I'm working on my hand. No one on your way. Nino believe when I go in, we hear that to us. If you go to 1 Peter chapter 4 verse 10, I'll say, "To put you like a apple, one you don't know who you are, Maraki." I am in a young disciple, you know, Maraki, and you made it in warrior. Amamiya, Motaruche. Oh, you're not, but you have one thing with this one or any. Hold on, upon again, I also Jaka. Magahani ne kogene umwana ni. Ando ya mero ni na kumo so nenye. Ndini na koro mwa muchine ka kogene. Oye kumo so kogene. Amani. Awema. Systema. E chama so kogene tons. Chama fire by fire. Ebe ebe. Oye kumo so kogene. If you go to Isaiah chapter 11 verse 2, also you make a single go 16 can just we're beginning bullet. Of Isaiah 11 verse 2.
And in catechism, emere ka anyị mata na onyinye amamihe bụ onyinye ga-eme anyị mara ihe nke ụwa. Anyị eme gịnị? Yes. From the known you go to the unknown. Ị mara ihe nke ụwa, mara na ụwa bụ ị mara na onwe ihe na-adịgide n'ụwa. Ị mara na ụwa bụrụ ebe mmadụ na-egbu onwe to survive. Ị mara na ụwa, those things you are regretting or you have regretted that you did not achieve will not regret about you. I wanted to get to this position. I'm regretting not getting here. That position will not never regret about you. Are you not aware of it? Because all you are trying that position or trying. I'm a you belong wherever I'm at. As a mother, we believe. You got to get in an environment and you're forcing yourself in that environment. It will give you only Zeus, only believe. And when you don't do you never more solid. And when you go, enjoy your game. We are all marketers, we are all strangers in this world. Nothing in this world endures forever. I am the here of Hebrews 13:14. I am Messianic again. Adam here we cocktail. Cocktail for the ending the legacy. Your actions and inactions. I'm a mere asking out that house. I'm a mere the time to let go. Oh, you know, as the son of a natural man, maybe got that training you obey me. Guess you obey again. Now is on the one you learn and notice it when you should. Oh, no, and I am obey that. I'm not touching you. What will you obey? Obey a chair of a Chinese obey a Obama. Madonna Masia, you see, they do better regularly. If you go to Matthew 6:20, you're saying, how old you are? How old? For the just let go. Do the little you can.